Aya na-abịa n'obodo anyị. Aya na-abịa n'obodo anyị, obodo Naịjirịa. Agha na-abịa Aya na-abịa n'obodo anyị. agha na-abịa Aya na-abịa n'obodo anyị, obodo Naịjirịa. ụmụ Anambra steeti banye esi m Lagos bịa bụ obodo anyị, obodo Anambra. Mgbe anyị dị bata Ọnịcha ezinụzọ bebụla wala ọmụtọ mana anyị nabalo obodo nsi bịa ebe mụlụ onye ka mmalụ ọgbụ ya dịraiva rachapụ ọsọ anyị bata tempo n'ụmụnya nwanne draiva bịa gbakọta macha breki mmejụrụ ọbọ gị ndị na-eme enezi anya ezinụzọ ntibe draiva si na ya ga-agba nteje o wee tinye isi omennelo na agha ebugo anyị bata pụrụ iche n'ime nteje abụọ mbata mmadụ eju ebe ahụ asị nwa draiva na o weta ego asị nwa draiva na-eweta ego draiva na-eweta ego benyebe mmejụva draiva ọ bụ gịnị ka ọ na-enye ego ọ sị na moto gatali n'ụzọ a oge emelili ego wee gbakọ moto gbalị n'ụbọchị